ndị be abịakwa na kono nuru nke na-afịa ebe na ọ bụrụkwa na onwe nwanne gị na-achọ achọ na ị na-achọ onye ahụ na-achọ moto ya bịakwa ka ị gbaa tọọchị ebe a ka ị mara na moto ya oso na moto ndị afụrụ n'ime ọfịa ebe anụnwa na-akọwa na ife anụnwa bụ kampụ ndị ntọrị mmadụ ndị na-egbu mmadụ na-egbukasị moto ndị mmadụ na-ele n'ọkampụ fadị ife anụnwa nke bụ na ndị uwe ojii na ndị ọrụ nche diskọvalụ kampụ anụnwa n'ime ọfịa wee wakpofe ebe ahụ na-enwegori moto ndị fa gbara ọkụ na abịa ka ụnụ n'ebe ife anụnwa mere na-akọwa na njinji anụnwa na-eji n'Orsuihteukwa nke dị n'Imo steeti na mgbe ndị ọrụ nche na ndị ọrụ uwe ojii wakporo ndị ntọrị a na kampụ ebe anụnwa fa na-anọ na-akọwarị na fa bụ ndị ntọrị mmadụ enwetago infọmeshọn n'oduka onwe onye gwalụfa na ndị uwe ojii na-abịa ndị ntọrị mmadụ niile n'ebe ahụ wee rie mbamba ọsọ na enwerekwa otu onye ndị ọrụ uwe ojii jidere na ka ndị ọrụ nche na ndị ọrụ uwe ojii bịaziri ebe a na ife fafudebelụ bụ moto ndị mmadụ niile ahụrụ na-afụ ebe a ndị uwe ojii wee na-akọwarị na-enwegori moto egbukasịcharị lee pasị ya na ife kpatara na ndị anwe moto anụnwa na fa abịaghị n'aka ndị uwe ojii bịa kwuo na moto fa na-efu efu bụ na ọ na-abụ onye ndị a tọrụrụ asị na ofe egbuo onye ahụ lee anụ ya gbukasịa moto ya lesi ndị mgbuka n'ife ndị anọ n'ime ọfịa ebe a wee na-arụ na-enwegori ma moto ndị agbara ọkụ amaghị na ohilọs dị ife ahụ akwụkwọ moto na moto ndị nke ụnụ fụzi kịta na majority plate nọmba ya bụ nke elejista n'Imo steeti na-enweri nke elejista ife dịka Abuja, Lagos, Onitsha na ndị nwe ya na afụlọzikwafa na amazikwa na fadị ndụ na fa nwụrụ anwụ na ndị ntọrị mmadụ a na ifefa na-eme bụ fatọlụ mmadụ fa kpọkwa ndebefa nalụ ndebe unu ego si ndị ahụ weta na ego ka anyị hapụ onye a unu were ego nyefa fa egbukwa onye ahụ gbukasịa anụ ya lesi ndị na-ego anụ mmadụ gbukasịa moto ya jee lesi ndị mgbuka n'ọkwa ifefa ji wee mere aka ọrụ n'ime ọfịa ebe unu fụrụ wee na-akọwarị na kọmuniti ife a na-eme na ozu ahịa akwa na kọmuniti a bụ aja dị n'ala na enwezidiri ndị na-ekwe anata na kọmuniti a ndị nwere ego n'oche ọrụ oyibo na onwezikwa onye ụjọ na-ekwe wee nata na kọmuniti anụnwa ma ndị ndebefa nwụnahụrụ ma ndị nnefa nwụnahụrụ ma ndị nnafa nwụnahụrụ na ozu fadị ebe a na-echekwaba ozu na onwekwa onye na-ekwe anata akwa onye nke ya na ịnata hakwa ana eburu analụ ndị bụ na ego egbukwa onye ahụ n'ọkwa ifefa ji mere aka ọrụ na ndị agha akwa dị ebe a na-echekwaba ozu bụkwa aja dị n'ala pụrụsụ ndị nke fa tọje atọje jee gbuo n'ime ọfịa akwabeghị akwa ma ndị afụlọzi anya na fa bụkwa aja dị n'ala na nke a bụkwa na Orsuihteukwa ka njinji unu fụrụ ebe a kịta anụnwa na-eji wee na-akọwa na ụfọdụ ndị nke na-anata n'obodo a na fa ha dịrị anatalutebefa n'ụkwọfa nata fa ejee n'otu ụlọ oriri na ọṅụṅụ jee ebe ahụ jezuo lahụ ebe ahụ n'abalị ọnụ ụtụtụ fa gbanatabefa mee ifefa chọrọ ime burukwa abafa bịam ka mmadụ ghara ịfụfa ka anya na-abụ na ịtọ ghara ịfụfa na afụchataghakwa afa ndị na-agba ama na onwere ndị nata eje gbalụ ndị ntọrị anụnwa ama abịa buru onye ahụ ozugbo n'okwu ntu a ka ndị befa ya etizi wee na-ayọ kedu nwanne m si ha pịa a na-akpọziri unu afọ ego unu si na unu enweghị ego na ahụ na asị nara unu ego na fa jụọ unu na unu eche na fa na-elu ogiri na ose ebe a bife mara ife na-eme tata agbawuo onye ahụ gbukasịa anụ ya leti ndị na-ele anụ ọbụ ụlọ obu moto egbukasịa moto ya leti ndị mgbuka na-asịkwa na ụfọdụ ndị a na-ele mgbuka nya moto paasị ndị mgbuka na ije ebe ahụ n'ọkwa ụfọdụ moto paasị ndị atọje gbuo gbukasịa moto fa na-ele ebe ahụ alejediro n'ọkwa ifefa na-arụzi onye ejide na-enwegori ndị kọstọma na-abịa egofa moto ndị mmadụ egbukasịa fa eburu je kpọba na chọpụ fa ọha arụ onye na-ego nya bụ ife ọ na ọmahụ na omoto nwanne ya ọmahụ na omoto onye Igbo omoto onye Hausa dị ife ahụ omoto onye Fulani okwa moto nwanne igolu ịkpọwa na shọpụ yi mara amarụ na onye atọta n'Imo steeti otu mbọsị atọrọ ụsaidị ebe ọzọ analụkwa moto nke lesi onye ọzọ ifu aja ife si na aja ife ajọka atakwa gọvanọ Anambra steeti sịrị na ịfụkwa na gụkwuo ịmakwa onye ọya agba echi niile na ogenwa alejedirio anọkwa m ebe ọ na-eme ife mfụkwa n'ihu akwụkwọ ka m kọrọ unu dochekwa na ndị nke m ahapụ unu ka unu ga-efefa kwuru ebe C'est un break de classe. This on the Highland. This on the Highland.